O nwere onye ntị ya wọrọ ụka dale. O nwere ozi dị mkpa anyị jere bịa ka ndị nwere ntị maka nka dị na ntị dale. Ndị Izumu na Mbaise ekwuole. O nwere ụkwụ akpụ n'ọnụ lee. Coronavirus ịgbawa ike. Ndị mbe jiri ehihie na-abụ bawa ihe ụra. Ndị Izumu ekwuola okwu. Edele eka ebe obibi unu ka ọ dị ọcha. Eze ka ị na-anya hụ. Ọgbọrọ ka atụọla m ụjọ. Coronavirus abịala m ụjọ. O gbuola ndị dị ahụ ebe niile. Mee house arrest ebe niile. Anyị amakwa ebe anyị ga-ime ya eme. Anyị amakwa ebe anyị ga-egbalaga. Ndị Izumu na Mbaise agwala anyị ihe anyị kwesịrị ime ni. Ha dụọla anyị ụzọ anyị kwesịrị ịnarane. Anyị were mmiri na ncha kpọwa aka anyị. Karịla aka na ntị maọbụ n'imi. Mana ọnụ n'ebe ọzọ dị iche iche eghere oghe. Ejikwala aka ghere ya n'anya. Anyị galaghara ka ekele mgbakọlata. Sagbewere ha ka ekele ife aka. Anyị hapụrụ ha ka ekele nsụta ọnụ. Hapụrụ ha ka ekele na n'aka. Afụ nnukwu ọgbakọ dị iche iche anyị letu anya. Anyị ama butere onwe anyị nsogbu o. Ndụ ụwa anyị mee n'otu ahụ ọ dịla mma. Coronavirus agba n'ọsọ o. O nwere onye ntị ya wọrọ ụka dale. O nwere ozi dị mkpa anyị jere bịa ka ndị nwere ntị maka nka dị na ntị dale. Ndị Izumu na Mbaise ekwuole. O nwere ụkwụ akpụ n'ọnụ lee. Coronavirus ịgbawa ike. Ndị mbe jiri ehihie na-abụ bawa ihe ụra. Ndị Izumu ekwuola okwu. Edele eka ebe obibi unu ka ọ dị ọcha. Eze ka ị na-anya hụ. Ndị be ka anyị bụ ndewono. Eji m aka na ụnụ anụna maka ọrịa ọjọọ a na-eche ọha na eze ọrụ ugbu a nke bekee kpọrọ COVID-19 maọbụ coronavirus. Iji chekwaa onwe gị na ndị ọzọ ibute ọrịa, gee ntị nke ọma ka ị nụrụ ihe ndị ị ga-eme. Nke mbụ, nyeta ohere onye nọdebere gị nso ma nọrọ ya ihe dịka opekata mpe ntu abụọ. Zere ịga ebe ọbụla e nwere nso mmadụ dịka ọma ahịa, ụlọ ọrụ ebe ndị a na-akpọsa ahịa bụ supermarket, ụlọ ụka nakwa ọgbakọ ndị ọzọ ebe a na-agbasa ozi ọma. Nke abụọ, gbaa mbọ were ncha ma jiri mmiri na-agbapụta n'ogbe mmiri bụ pọmpụ na-asacha aka gị kwamgbe ma na-etekwa ude a na-egbu nje ọrịa nke bekee kpọrọ sanitaiza n'aka gị ma ọ bụrụ na mmiri anọghị nso, ma kwụsị na-arụtụ aka n'imi, ọnụ nakwa anya gị mgbe niile. Nke atọ, were tishu pepa mechie ọnụ gị ma ị na-akwa ụkwara ma ọ bụ na-ezu uzere, ma hụkwa na ịtụfuru ya ebe onye ọzọ na-agaghị inwe ike imetụ ya aka. Ị nwekwara ike ịkwanye ụkwara na ngụ gị ma ọ bụrụ na ihe ndị ị ga-eji ficha imi anọghị nso. Nke anọ, onye ọbụla si mba ofesi ma ọ bụ obodo ọbụla e nwere ndị na-arịa ọrịa lọta kwesịrị ịnọrọ onwe ya n'ụlọ ya ma zere mmekọrịta ya na ndị mmadụ, ọbụnadị ndị ezinụlọ ya, ruo mgbe ọ gachara abalị 14. Ndị ọma, anyị mee otu a, ọrịa korona ga-eri mbọmbọ ọsọ ebe ọ na-aga enwe ike imetụ anyị ma ncha. Ozi a si n'aka ndị Izumu na Mbaise. Ndewono. Coronavirus agba n'ọsọ o. O nwere onye ntị ya wọrọ ụka dale. O nwere ozi dị mkpa anyị jere bịa ka ndị nwere ntị maka nka dị na ntị dale. Ndị Izumu na Mbaise ekwuole. O nwere ụkwụ akpụ n'ọnụ lee. Coronavirus ịgbawa ike.
jiri ehihie na ha bụ bawa ihe ụra ndị izu ụmụnna ekwuolo edele ebe obibi unu ka ọ dị ọcha eze ka ebe anya hụ